Nigeria uniform.
polisi jebo Ile tokwe na Injinia Warrior Nwamu Ite studio na mbo Inozibu ya iwe mweneme Arobaleza Iwala bawa ifanya Jale Banuki manka Mankoson polisi jebo Nemwa Emwa Amama Walishwa Banuki manka Mankoson Ebu gwani ekwezi yote Ebu mwejebo polisi jebo Ebu kaganyi meje Wabu magoge mwa Hafa mulu n'obu Yezigbo nwa manya bebe polisi jebo Wabu shifu Chukwudelue Michael Chukwudelue Michael Umara Wenya kanyisi jebo Wenya kaneti Wama nonya Ime California Odegu na California Okwanyi na-ekwe ekene polisi jebo Wasi n'obu n'ọrụ mbasa local government Eri polisi Anambra steeti anyị nọ n'ime Arobaleza Chairman managing director Robert and Ford manka Mankoson Limited Obu dị na California bịa President polisi jebo Exxon Construction Limited na Port Harcourt Banuki manka Ihe abalị ifọdụ Oji kodu na akpọ Yeso maudo mmanụ Yewe na-ekwu kenere isi jebo Gwagwali Egwu majọta jaba okwu ide Banuki manka Mankoson Yewe onye ka anyị jide Onye Arobaleza jide nteja ya amụkwa polisi Wepụ maka jebo haishi John Chibuike Banuki Isi manka esi nwa Mankoson Onye ka ọdụ na-akpọ Injinia Warrior Banu Neberebe Ebuwo Ozogo nne ya nwanụ na nteja bụ ya Nye ka a na-etukwu Siza Arobaleza Siza ndị Igbo na Angola ya Banuki Siza ndị Igbo na Angola ya Onye nteja bụ polisi jebo Onye ka a na-etukwu Afụgochi nwanụ na Ghana Ghana Fụgochi fụ nwa mọdụ na akpọ gị Banuki manka Mankoson Awụwo iri ikele Arobaleza Kwasa ọkwali ndị ya ekwuru ka o ji n'anya aka polisi jebo Ana m ekele ụfọdụ Igada nwa m onye nsọ ya bụ Aishi Patiri Arobaleza Ọchị Mọbụ ya Ijela anyị nkwa moto n'arụ ụmụ anyị O menye eme anyị kelee Chukwu Arobaleza Ma Chukwu soro kwuo eziokwu ọ nọ ga-ebi Banuki Anyị na ya ka ndị kwali ya nsọ Magnificus Arobaleza Nigeria Limited ọkaka nke ka ọdụ na-ekene polisi Iji jebo nteja bụ obodo Egwu nwa wee jebe ozu Banuki Onye manka ka anyị ji dozu Wepụ maka ezi ọhịa anyị Arobaleza Ebuchala ozu ụlọ ebunu na ebunu
nwa m nwoke ibe siri ike na n'ike ya egwu egwu ejebe nteje afọ ebe amụrụ odogwu onye ga anyị jide ọ bụ maka ha isi eze chukwu nọ nso nwa bishọp nwa popu ya dị abalị dịka ọdụ na-akpọ onye amụma dị chukwu nyere anyị dịka anyị na-ekene ibi melerike eziokwu ọnụ mụrụ ọgwụ egwu sogbu nka wee jebe n'ife maka ezi ọhịa alụsị jere ije na onye ka anyị na-ekwu obere nwa anyị na ibi onye ka anyị jide obu nwa m chukwu ka nweke ọzọ anyanwụ na n'ịma haba ọchụbala enyi ogbuwe ọgụ na india nwa m teghị ozimuke na-edozi akụ nne m n'anya lọl ọmọdị chisom bụ losi wee gezie na nsụka stanles na n'igbo ka ọ na-anụgide eze nwanyị mmadụ igbo ọzọ anya egwu na-akpalitegwu ezigbo ọhịa chief ike m nwa bụ ọ dị ka ya mụ na aṅụ nwa m nwoke oyime onye ọbụ na-agụ ya ka a na-eji onwe egwu ya ka a na-eji onwe egwu ugowa nọ n'ọka ya yiri nwa ọla haba egwu na-ekene egwu chief oke jọrọ oyime oke bụrụ ego na ndị igbo ọdụ na-akpọ gị ya ala na-azụ nwa na-agbalazi nwoke mmanwụ ọbọzi na-agbala ọsọ oyimoke brazil anyị kelere gị isi ike eze mọgọ nwa m ibe onye mere nga na-ede o bụrụ oge onye ara egwu na-akpọ ite ọhịa anyị na tụrụ ife ogwu dị n'ime Lagos steeti chief ife nsanwụ ilo dị nsọ nwa m ụdị nkenke emeghị onye akwụrụ nwa m dịka ọdụ na-akpọ ya bụ odogwu anyị ọ na-eme impọt ọ na-eme paspọt gọọmenti managing director lifestyle beauty cosmetics and the free gilles onye ka ọ na-ebu ụgbọ na-ebu ego na ụgbọ na-aga aga onye na-eje ije soro n'ụgbọ na-aga aga na ụgbọ na-aga aga aga kọlị ya ụgbọ gwụ ọgwụ ụgbọ nwa m nwa ewe na mere ụwa eziokwu mmadụ agwụrụ m ụgwọ egwu anyị ejebe ala London ka anyị na-eje anyị zụta ya haishi Michael okwu chukwu onye iru udum na nwoke bụ n'oye vileji nke dị na nalọ onye ka a na-eto
egbe